Ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. A sị ngachite abụ nkwọ kwatara anyị ihe ọma ma kwapụrụ anyị ihe ọjọọ. A sị m na anyị ga-ejere obodo na-arụ obodo. A sị m onye chụba anyị ya daa. Onye chọcha ihe ọjọọ ya eme anyị ya ma onwe ya. A sị m na akakaka ya ma anyị jijiji ya ma anyị. A sị m na anyị ga-azụ ka afịa na anyị amana ka afịa. Onye si ife anyị ji wee dịrị anyị dịgbuo onye a na ndụ. Onye si ihe anyị ji wee nọrọ anyị nọgbuo onye anwa na ndụ. Onye isi anyị na-awa àjà ya were nke chụọ. Asị m ihe anyị eri bịa ihe eri ya bịakwana. Asị m ebe belu ugo belu nke si ibi ebe na ya gosi ya ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe asị m kwukwa ya. Asị m onye si na akwa ya ma acha mpama ya bịa na nke ya. Asị m na onye ma ụma ede cheki, onye na-ede cheki mana o nwere ego na bankị n'ọmụmụ ede. Ọ ihe m kwuru. Asị m ihe ọma na-eme na be ndị ọdụm eme na be anyị. Ise. Abụ m onye nke gị Eze-Ana Ugochi tubelu na oraifite. Onye isi nchụaja na Ugochi tubelu Odinana temple. Anyị na-agba afa miri emi rụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụ m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Ife ọma ka nsị ka o meela anyị. N'ụtụtụ taa ejego ngwa ọfọ na temple n'isi ndị enyi m niile. Ndị niile ihe anyị na-eme na-amasị, ndị anyị na-arụrụ ọrụ mmụọ dị iche iche. Gọkwazi ọfọ n'isi ndị niile na-aga ọfọ for 21 days nkwụsị gọba. Ya na ndị niile na-abụ ha na-aga ọfọ ha na-erote Ugochi tubelu Odinana temple wee na-ayọ ka ha keta oke na ọfọ na aja anyị na-achụ kwa ụbọchị na ya bụ temple. Na-agọkwazi ọfọ n'isi ndị na-abụ ha na-eche onyonyo anyị vidiyo anyị ha tụsara ya ndị ọzọ maka na ihe ọma mere ofe onye ama ezu. Agụkwaziri m ọfọ n'ụzọ pụrụ nnukwu iche maka ndị enyi m niile. Ndị na-enye nkwado n'ụzọ dị iche iche maka ya bụ love feast na mmemme dị iche iche anyị na-eme na Disemba 1 n'Ugochi tubelu Odinana temple nke dị n'Oraifite. Anyị sịrị na ihe ọma ga-emere ụnụ, na ihe ọma dị iche iche ga na-eme, na nwoke ga na-afụ n'anya, nwaanyị ga na-afụ n'anya, na unu ga-eweta ihe ọma dị na mba dị iche iche nke ụnụ nọ wee wenata n'ụlọ o wee bụrụ akụlụ ụlọ. A sị m na ụnụ ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Ise. Abịa n'ụbọchị taa, ihe m chọrọ ịkọwa n'ụbọchị taa bụ ihe ị kwesịrị ịma. Ihe ị kwesịrị ịma dịka onye ọdịnala dị nnukwute mkpa. Ihe ị kwesịrị ịma gbasara iyi ụwa nyekwa ka ya conclude taa. Denụ wee kọwazie gbasara meseji anyị nwetara na gbasara ndị my followers and fans and viewers all over the world. Anyị mekwazie ministration kwubie okwu n'isi ndị niile na-esonyere anyị na mgbasa ozi a. Nke mbugoro bụ na ka mmasịgoro ọkwa ị kwesịrị ịma ka gbagwa ahụ ọ bụrụ na nne vidiyo ka ị sonye na vidiyo wee ruo na njedebe ka ị wee so na ndị ga-erite uru na ọfọ na okwu anyị ga-ekwubi n'isi ndị niile ihe anyị na-eme na-amasị. Nke mbugoro bidoro n'ọkwa agwara m ụnụ na rituals 14 days rituals anyị na-eme nke ọnwa Disemba. I emesigo nke November and a lot of testimonies. I received a lot of testimonies concerning that November rituals. And na Chukwu oge nke pụrụ ime ihe niile. Ndị nwetara onye ọbụla enweta bụ testimonies etu o si wee chọọ
na ọ ka ga-abịa na mmezu before ọnwa Nọvemba agwụ. Nọ ihe m kwuru na aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. Ndị mmadụ ebukubegori for rituals nke ọnwa 14 days ritual nke ọnwa Disemba. So ọ bụrụ na ị chọrọ isonye na ya bụ rituals nke aka mkpa ya na nke ayiri n'igwe, nke a na-eme n'isi ofu onye ọbụla n'isi ya, anyị mechaa ya were ebunu wee siluo ya, na nke a ga-eme na ayiri n'igwe grup, emesịkwa ya ewerekwa ebunu wee siluo ya. Nke ọbụla ị chọrọ iso na ya bụ na ya isendịarụ meseji. Ndị sonye nke ọnwa Nọvemba amarago ka esi eme, mana ọ bụrụ na isobiro na ndị anyị meburu mbụ chọọ isonye na nke Disemba, sendịalụ m meseji gwa ndị chọrọ isonye na ya bụ rituals anyị eme, then isendịkwazịara m ya request for the month. Ka abụ ọkwa nke mbụ. Nke ịbụọ m chọrọ ịkọwa maka ya bụ, echefukwana na Ugochi tubelu Odinana temple na anyị na-enwe counseling on Sundays from 8 to 2 p.m. Nke ọzọkwazị chọrọ ikwu okwu ewu maka Disemba 1 anyị na-eme love feast. Yes, agwara m ụnụ, mana nke this year ụnụ ọdanyere mgbe m na-emepe ụnọ na-agba ọfala ọzọ with my birthday. So ọbụbụ ọbụla ị nọ, viewers all over the world, you are invited. Ị bịawa ṅụọ ọgwụ afọ wee bịawa ya maka na anyị kwadoro akwado. Onye pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa, mere ka ọ dị possible. Then nke ọzọ m nwere ikwu ma akụwara taa bụ, o nwere ozi m nwetara n'abalị for my fans and viewers all over the world. Ọnwụ na anyị chọrọ ihibe a WhatsApp group. Yes, for WhatsApp group for ndị mmụọ kpọrọ Friends of the Temple. Etu ha si nweta ya meseji n'abalị, ndị ga-abụ Friends of the Temple. Friends of the Temple a bụ onye dị interested na ya, then o send ya message ka add ya na the group. Make create group, the group by tomorrow. Now the Friends of the Temple bụ onye ọbụla all my followers and viewers, fans and subscribers can join. Then na that WhatsApp group I get create where I ga-anọ wee na-share a lot of experiences. Then minus that one, Friends of the Temple ga-abụ ndị anyị ga na-achụ àjà n'isi ha kwa ụbọchị, na-awapụ ọjị n'isi ha, na-ekwubi okwu n'ụzọ pụrụ iche. Ndị a bụ ndị anyị ga-eprezentị afọ to the temple, na-aga ọfọ n'isi ha kwa ụbọchị ọbụla. So ọ bụrụ na ị chọrọ ka ị sonye na ndị ga-awụ these Friends of the Temple anyị kwuru maka ha, anyị ga na-alụrụ ha ọrụ mmụọ dị iche iche, na-asụrụ ha ụzọ, bụrụ their mentor. Mmụọ nọ na temple a na-akwado ha, na-asụrụ ha ọhịa na ihe ndị ọzọ si anyị akọwazi ọfụma na group. So ọ bụrụ na ị chọrọ iso na ya Friends of the Temple, then sendere m ozi na WhatsApp. Then n'isiokwu nji maka ya wee bịa n'ụbọchị taa, ọ bụrụ na nkọwazi ihe m chọrọ ịkọwa n'isiokwu n'ụbọchị taa, wee nkwubizie okwu wee gaa ọfọ. Echefukwara na ịga ọfọ ọwa ikpe ekpere bụrụ ikwubi okwu. Ya bụ ihe mma akọwa ka o doo anya n'ụbọchị taa. Then kọwazi ihe gbasara iyi ụwa. Mana let me digress a little. Gịnị wee ekpere? Gịnị bụ ikwubi okwu? Gịnị bụ ịga ọfọ? Ụzọ ihe ịta mkpọrọ afọ na-awụ, they are the same thing, depending na the angle you are coming from. Ndị ụka na-use carry the word ikpe ekpere, but they are all the same, because n'oge mmadụ ji ekwupụta
ihe dị ya n'obi na etu o si wee dịrị ya before the entities of powers, before the entire universe. Then ịga ọfọ ma ọ ikpe ekpere can come in any form. Let me digress a little. Ọ bụrụ na ịlụta akụkọ akọ na akwụkwọ ndị ụka ọbịa, ekwuru onye a na-akpọ Eze-Ana. So na nwunye ya bịara n'ebe nchụaja. Ọnyanwa bụ nna mụta Samuel. O wee bụrụ na ọ bịara n'ebe nchụaja bụ the temple of the ancient temple. O were na-ewute ebe ọnọdụ ọ nọ na ya. O wee na-asụ ude. Mgbe ọ na-asụ ude anwa, di ya bụ Eze-Ana wee pụta wee sị ya, nwaanyị kedu mgbe ị bidoro ṅụma mmanya? O wee sị onye nwe m na ọ bụrụ mmanya ka anyị nwa ṅụrụ, na ọ bụ etu o si wee dị ya n'obi ka o ji wee bịa n'ihu Chukwu okike nke pụrụ ime ihe niile ka ya kwupụta obi ya. Onye nchụaja were Eze-Ana wee sị ya ka Chineke mezuoro gị ọchịchọ obi gị. Chineke wee mee ya ọ dị possible, wee honor the word of the high priest, wee mee ya si na nkwubi okwu a Eze-Ana bụ the priest kwubiri. Nwunye ya wee nweta blessing, favor, wee dịrị ime wee mụọ Samuel. Ihe na-achọ ịkọwara onwe na ike dị n'okwu ọnụ. Onye ọbụla akpọrọ okwu okwu ike okwu mmụọ ebe a ka okwu anwa ị na-ekwu ka o wee dị ile. Echefukwara na okwu ọnụ ka Chukwu okike ji wee kee ụwa, kee ihe niile dị n'ime ya. Nke ọ sịrị ka ọ dị ọ dị, nke ọ sịrị ya ka ọ dị ọ dị, na-etu o si chọ ka o si wee dị. All power, there is power behind every spoken words. So etu ahụ ka ọ dịkwa n'ihe gbasara Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ị bụrụ onye akpọrọ ọrụ, Chukwu ga-eme ka ọ dị possible na ikwubi okwu si na-etu a ka ọ ga-esi wee dị, o si etu a wee dị. Ọ ike dị n'okwu ọnụ. Ọ bụrụ na dibịa bụ dibịa, ihe dibịa ji wee bụrụ dibịa bụ na o kwuru okwu o mee. And gịnị mere o ji eme? Ihe o ji eme wu ezumezu mmụọ, forces nọ behind the person. Mmụọ kụbara onye anwa, maka na enwere mmụọ kụbara onye ọbụla, kama na o nweziri mmụọ karịrị ibie. Ọ bụrụ onye agbọrọ ọrụ, ezumezu mmụọ kụbara ya nọ ga-afụkwa na ha agbadori aja n'ukwu na ihe ọbụla o kwuru o si etu ahụ o si wee kwu wee mee. Ọnyanwa bụ ihe ị kwesịrị ịma. Ya ka m chọrọ ikwu ihe gbasara ịga ọfọ. Ọ bụrụ na ayọcha ayịyọ ekwubi okwu, wee kọwa ụbọchị nkọwa gbasara prayer, signal prayer. Na before ndị ụka ọbịa abịa, na-enwere prayer nwere ngalaba anọ dị n'ime ya. Ọ bụrụ na ị na-egebe ntị na ndị okenye chi ịga ọjị, ịfụ na ngalaba anọ anwa soro ihe a na-arụtụ aka. Nke mbụ, onye wetara ọjị ga-ekele Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa, wee kwubie okwu wee kele osebụla ụwa. Okwu kwuchaa ya, o wee yọọ Chukwu okike si ya biko na anyị bụ nwata na-asa ahụ n'afọ ebe anyị si mejọ ya gbaghalụ. Ọ bụ the second part. There is the first part is to give glory to the creator of the whole universe. The second part is to ịyọ for forgiveness. Then the third part wụ n'ebe ọ ga-anọ wee yọọ ayịyọ, wee yọwazie ayịyọ dị iche iche, na-ayọ ka chi dị mma dị, ka ndụ dị, ka ife ọma dị iche iche mebe eji enyere ndụ aka. Yọwazie ka ihe ọma dị iche iche na-eme na be ndị ọdọ ka o mebe na be ha. Onye ji ọjị ahụ ya na-agọzi ihe dị iche iche, gụọ maka ndụ, maka na ndụ bụ isi akụ. Ọ bụrụ na ọ gụtazie ọfọ ndị anwa, o wee kwubi eziokwu, nkwubi okwu na onye ọbụla sịrị na ihe anyị na-eri ama enwe isi, maọbụ na ihe anyị na-eme ama enwe isi, were isi ihe awokwu nkwubi okwu. Ndị ụka na-akpọ ya back to sender. Ịfụ na ngalaba na bụ ihe dị na
ịga ọfọ ma ọ bụ ikpe ekpere. So before ndị ụka ọbịa abịa, ndị be anyị na-agụburi ọfọdụ na-ekpeburu Chukwu okike. So ọ bụrụ ha nwa mere introduce prayer. So mgbe ọ bụla na-eyuzu prayer, don't say no ndị ụka ọbịa nwee, no, na ihe niile agwụ ihe ndị be anyị nwere. Ka ahụ ihe kwesịrị ịmata. Then ihe nchọziri ịkụwa n'ụbọchị taa gbasara iyi ụwa. Gịnị bụ iyi ụwa? Iyi ụwa bụ iyi mmadụ nwụrụ gbuti ndị otu ya. Onye bụ na m ji agwa ndị mmadụ, ụbọchị ọmụmụ gị wụ ụbọchị dị nnukwute mkpa. Ụbọchị ọ bụrụ na ị nwere ụbọchị iji ekwubi okwu, ụbọchị a mụrụ gị n'aha Igbo, like m nwa ụmụ Okonkwo. Yes, ụbọchị a mụrụ n'aha Igbo wụ ụbọchị the entities of power and radiation behind you vibrate the most. Enwere reason eji mụọ gị n'ụbọchị ahụ amụrụ gị. So ụbọchị a bụrụ ụbọchị ị na-edebekarị asọ, ụbọchị iji ekwubi okwu n'ụzọ pụrụ nnukwu iche. Ọ bụrụ na ị nwere ọjị, Paul elevation, kwubi okwu, ị ya aghọta ihe na-eme na mmụọ. Mana in the spiritual realm, when you are coming down to mature in this gross material, in the spiritual consciousness, ekwuru m na mgbe ị nọ na in the spiritual world of spirit, the spirituality, because of the density of the Debanwa, see from the Most High, then you are unconscious. Therefore, that is why the Almighty Father allow you to come to the earth, the cooler region, so you will be conscious of who you are. Then you will be able to mature. When you mature and develop to the higher capacity, you will be able to withstand the forces and the heat in the spiritual realm, where you will be conscious of who you are and where you will be able to contribute your quota to the furthering creation, to the creation of man, and to the creation of the entire creation and maintenance. Mgbe ahụ ịmazie na isonyego n'otu ndị ichie, ndị nọ na decision making. So mana ihe kwesịrị ịghọta taa na ihe m na-ekwu bụ na before ya bịawa, o nwere ndị dupụtara gị. Etu o si abụ na mmadụ na-eje obodo oyibo, nwee ndị dupụtara gị. Onwe ndị dupụtara gị ka ị banya flight wee fere bye iwe jeze bọọdụ waya flight wee clearance so enu. Na etu aka ọ dịkwa na mgbe ị na-abịa n'ụwa, ị na-asọ John bịawa n'ụwa, o nwere the other entities of powers, ndị otu gị, ndị ọgbanje gị, ndị iyi ụwa gị, ha niile bụ ndị dupụrụ. And with a mission, this is what you will accomplish and so time. So onye abata mgbe ụfọdụ mmadụ bịawazi, ụfọdụ most people bịazie on earth, they will deviate from the original cause why they were here. So if such a thing is happening, then sometimes ndị you onye ahụ nwere ike ịbịa na interfere because na ịda agbanyetazi n'ọnụ good. The primary purpose why you are here, you have deviated. So when na-ekwesị, mana ọ bụrụ na ndị dị iyi ụwa ha ṅụrụ that is not palatable, or maybe they made those iyi ụwa in error because of their previous earth life. Agwọ m ndị mmadụ, o nwere ọtụtụ ndị mmadụ ihe ọsọ nwere gị mebe. O nwere ọtụtụ ndị mmadụ that cannot get married, understand, unless something serious is done. O nwere ndị because of what they experienced in the previous earth life, they now swore that this earth life na nwere ihe jikọ onye na marriage, nwere ihe jikọ onye na ịmụta nwa, maka na ndị ọmụ n'oge mbụ gwara ya ahịa, o wee nwee ụdị ide etu a. Ụdị ndị etu a wụ ọbịa ka o nwere ka anyị si aṅụgharị ya, kansụl ya, kwubigharịa okwu. Ọ bụ nọ ndị nọ into IT asị nọ reformatting, yotago ka e wee nwee the new beginning. Emechara ụbọchị nkwa agbasi ya ọfụma wee kwa ọrụ na onwe onye na-akpọ Jabez na akwụkwọ ndị ụka ọbịa, na Jabez bụ anything relating pain, bido na ọmụmụ ya, bido na ịdị ime and everything dị ya n'ụzọ ya bụ pain. In fact, nne ya bido n'afọ ime, nne ya eji eze wee kpee ekpere. Nne ya wee mgbe ọ na-amụ ya, ọ gaweghara pain na ụdị pụrụ iche, o wee mụcha nwa wee baa nwa pain, that Jabez. And nọ ndụ onye anwa niile mgbe Jabez totekwara, ihe niile na-abịa n'ụzọ ya bụ ihe mgbu.
o wee bụrụ aha ya na aha onye na-achọ gị. Ndị Igbo na-ekwu ya n'okwu. And then sometimes ụfọdụ afọ abara ụfọdụ ụmụ because of ihe agabiga maọbụ ihe mere na ndụ mgbe a na-achọ ịmụ ọmụmụ ya. Mana ana m achọ ịgwa gị taa site na revelation m nweta yesterday na m ekwubi okwu n'isi ndị niile iyi ụwa ha adịrọ favorable, n'isi ndị niile bụ because of na where the families they were born. And agwara m gị ụbọchị m kwuru okwu gbasara reincarnation sị gị na amụrụ na family amụrụ today was never a mistake. There is a reason, maybe the trend, the karma, maybe the nemesis, or maybe the weaving, because whatever you are doing, you are sowing. Ndị ezumezu mmụọ na-eso gị na-eweave whether good or bad. Ịghọtara ya? Ọ ya kpatara eji wee kwuo n'akwụkwọ ndị ụka ọbịa Galatians 6:7 na whatever we sow is what you reap. So e nwere ndị njeru nke Chukwu ọrụ ha bụ ịnọ na-eweave ihe niile i mere whether good or bad, and that will determine what will come and flow back to you, the originator. Now, ọ bụgoro na those things i mere na previous earth life necessitated n'ebe a ga-amụ taa in order to pay back whether karma to your previous earth life on your lifestyle. N'ụbọchị taa aga m ekwubi okwu n'isi imirikite ndị mmadụ, and ozi nwetara o nwere ọtụtụ ndị mmadụ a ga-esi na ya okwu m ekwubi n'ụbọchị taa wee regret ya. Onwe ihe ọbụla before nkwubi okwu, onwe ihe ọbụla ịghọtara na nkụzi a, the message is short, mana etu a ka m si nweta ya message. Ọ bụ nwe ihe ọbụla ịghọtara n'ihe a m kwuru taa, maọbụ ihe nkụziri ogbo, maọbụ ihe ọbụla na-agbagwoju anya n'ọdịnala Igbo, send them message na WhatsApp 0805-7837-672. Eze-Ana Ugochi tubelu na oraifite. Then n'abalị ikwubi okwu n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, ekwubie m okwu n'isi ndị niile ndị iyi ụwa ha niile bụ from the negative angle, maọbụ ndị iyi ụwa ha niile bụ pain. Ekwubie m okwu n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile. Kwubie okwu sị ka ihe ọhụrụ bido mebe, ka a gbanwee ọnọdụ niile nke na-adịrọ mma ka o bidokwa dịba mma. Ndị ekere agbụ mmụọ na agbụ mmadụ, asị m ka a tụọ ha na agbụ. Ndị njeru nke Chukwu ọrụ ha bụ ịtọ ndị mmadụ na agbụ. Gaba na oru jebe Igbo from east to west, north and south, jee tọwanụ ndị mmadụ na agbụ, ma ndị nọ obodo a ma ndị nọ mba ọzọ dị iche iche, mba obodo oyibo dị iche iche. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa, ekwubie m okwu n'isi ụnụ na ya bụ agba ekere ọnụ ngwere n'ọdụ gị ọtụtụ. Asị m, let there be breakthrough, let there be liberation, let there be cause breaking, ka ihe ọhụrụ bido mebe na ndụ ụnụ. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, akpọkọ m ndị njeru nke Chukwu, ndị niile na-anara oke na nkwọ, si akwụnụ gbadatabanụ, the elemental beings, the mystic, the helpful beings, the entities of powers. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, jebe na oru jebe Igbo, ndị be anyị nọ mba ofesi dị iche iche, ndị nọ mba dị iche iche, ndị ụzọ ha gbochiri agbochi, ndị ekere agbụ, ka atọ ha na agbụ n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ndị niile agbachiri ụzọ ha agbachi, ka ụzọ ha gbaghee. Ndị niile egburu isi mmụọ maọbụ isi mmadụ, ka ha bido fụwakwa ụzọ. Ndị ọ bụ so ihe ochie ihe enwere isi na-eme na ndụ ha, ekwubie m okwu n'ime ndụ ha sị ka ihe ọhụrụ bido mebe. Ndị ọ dịzi ọnọdụ ha dị njọ, ndị ọnọdụ ha dị ana, si bunie ha elu n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile. Ndị ọnọdụ ha nọzi n'ọnọdụ ịkọ ọta ibe arịrị, ndị bụ ofu nwa, o nwere ofu onye nwe ofu nwa ka ọ bụ na-atụ aka ọta na ya bụ ofu nwa jebe ije gba mbọ na mba ofesi, mana over 10 years na nwere ihe ọ gbata. Ọnọdụ nne ya nọ n'obodo a marọkwu, n'ebe na-ekwubie m okwu si ka onye enyemaka bịa
ka ndị ajero nke Chukwu ndị na-enyere onye na-enwere onye na-enyere ya aka ka ha rescue gị n'ụdị ọnọdụ a, ka ife ọma meelụ gị ka ị wee nwee ike ịnata n'ụlọ etu obi gị dịgo n'ụlọ. Ekwubie m okwu n'isi ndị niile ekere agbụ, ndị ọ bụ ajọ mmadụ na ajọ mmụọ kere ha agbụ. Ekwubie m okwu n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile si na agbụ niile ahụ ekere ụnụ, let them lose n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile. Ndị niile ọnọdụ ha dị ana, ọnọdụ ha nọ na Eze-Ana, ekwubie m okwu ka unu bido fụwakwa ihe, ka ezitere unu onye enyemaka, ka ihe ọhụrụ bido mebe na ndụ unu. Agbọkọ m ndị ajero nke Chukwu from east, west, north and south, ndị na-agagharị na-eme mma, ka unu jewe mba dị iche iche je tọwa ndị mmadụ na agbụ. The entities of power from the east, the entities of power from the west, the entities of power from the north, the entities of power from the south. N'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile na mmụọ ide na-anara oke na tata bụ nkwọ. Let there be breakthrough, let there be favor, let there be upliftment, let there be supernatural blessing and abundant favor flows into the creation, into my followers and viewers all over the world. Ka ihe ọhụrụ bido mewekwa n'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile. N'isi ndị meseji a dara n'ụbọchị taa, bido taa in the next 72 hours, o nwere ndị ga-receive miraculous favor. Ihe ha chere na ọ dịghị okporozi omume n'anya mmadụ, ana m afụ ọtụtụ ndị mmadụ ndị ga-receive ihe dị ihe ịtụnanya. Ụfọdụ ga-receive mbuni elu, ụfọdụ ga-receive favor, ụfọdụ ga-receive connection, ụfọdụ ga-receive money, big money, ụfọdụ ga-receive ego, ezigbo ego ga-abata na akaụntụ bido now wee ruo 72 hours. N'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye si n'aka ike niile si n'aka ya bịa. Ndị a ga-ebuni elu, ekwu na mbuni elu ụnụ na mmadụ ọbụla agha ebutughị ụnụ, na ajọ mmụọ na ajọ mmadụ agha ebutughị ụnụ. Ekwubie m okwu n'isi my followers all over the world, ndị niile ozi a dara n'isi ha na-ezughị oke ụnụ, ama akwụsịnata ụnụ ma ọ gbochie ụnụ receive this blessing n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. Daalụnụ. Let favor and abundance flow.